Biko, ugiri na afa. Ee, ọcha. Nna m, biko, ana m azakwa na akụ ruo ụlọ. Ike. Mana achọrọ m ka ị jụọlụ m ugiri na afa ka ihe yi eme akụ. Ike. Ka m wee rụọ ụlọ. Ike ka njọrị ya arụ okwute obute. Ihe ya eme akụ ike olu ụlọ. Ike na-azagodi ya n'aba. Ugiri na-aba si arụ okwute obute. Ọsị nke dama nna ajụ. Ike na chaja chaja sọvaị gbakwute anyị sị ka ọ jụkwanụ ka ọ mara ihe ya eme na ọ na-aza nnọọ akụ ruo ụlọ, akụ ruo ụlọ, akụ ruo ụlọ elu, akụ ruo ụlọ ala na akụ ya ka elu okwe n'ụlọ na ka ọ mara ihe ya eme ka akụ ya ruo ụlọ. Ọsị m nke na-eme na nsị ịkọ na arụ okwute obute. Ọsị m oke m gwa ya nke ọ na-akọ ka onye buru batrị, mana ụlọ m gwa ya na ọ na-achọ ka akụ ya ruo ụlọ, ya jee chọọ ebe ọ na-akụ na-efegharị, ebe ọ na-akụ na-efegharị ya kpatakọtacha ya, onye were mmana yie na onye ya taa ya na ọ n'ụlọ ka ọ ya nọ wee tadịtin na ọ tala anya akụ elugo ụlọ. Ọsị m nke na-eme na nsị a, kedu ị na-apụzi apụ ka mgbatọfụrụ ịdị afa na ọkwa nke na-eme nsị a na owegokwu iwe. Ọsị m na onye a na-ewekwu iwe ọkụ sị ya na ọkwa ya. Ọsị m na ọkwa sị ya ọkwa sị ngwa n'ile ọgụ sị ya ihe.